Agam Progressive Union Mumbai India Unusoni Fadebe Umunem Kanuniru Chisco Onyambago Obia ya unu gemunti ka nye unu obela akiko maka ndị anam ikwu nem obodo Chukwu gosili ọ na-adịle fana mmanụ ụmụ hazi otu ndị na-eme ọfụma ka nkụnụ ndị Chukwu bụ ile n'ụba ka nkụnụ ịwata mgbagazenitin ka nkọwali ọfụmanụ Anamo de mo manu de no Anamamaka Endi anamo na bade no so Anamamaka Obodo ni de hanoya Mbadi de hanoya Ibaka na Mumbai India Confirm Kajuleju Agam Progressive Union Di Chineke Mumbai India Usoni Fadebe Kanuniru Anamo de mo manu je nuwa Anamamaka Obodo Chukwu melo ọfụma odele Anamamaka Obodo ni de hanoya Mbadi de hanoya Ibaka na Mumbai India Kajuleju Agam Progressive Union Mumbai India Usoni Fadebe Umunem Kanuniru Omele menu Anamo de mo manu Umunne Anamo no de mo ma Umunne mo na anamo no de no so Agamuniru no de na nam Ira de ma no de na befenu Nwa so no de na nam Ira de ma no de na nam Agamuniru no gazenko Ibe na tozi Chisco tota Ibe de manu no na juanam Ibe de manu no julanam we kanu siata Chukwu dalu no gamniri yala namu Onye wai asimu Chukwu dalu no diwo mu mao Ayi chetelu mbebulubo Ayi neba kwa leleo Nezi adiro na namu chacha umunem Mata nezi akalisiwo Ayi neba na lilimbunu Na nye wero no na namu Manata Nuna kawa yenku na rono Odewa emao Kanyi bulu ubeke ne Jeke no lisao Ivo mela na umerikenu Madeka anku Ndi jego na wakale na kalo Nima na mubanye Osaba musono Indian Progressive Union Okwa ndi Chukwu ojigozi ya nam Kwa wedele waramao Mada kali ya na mwanem Anam obana alu obori ene Unanugo Chukwu jolo mwe gozi evenu Ofoma Ije na Mumbai Ige nwete nuji Ibe geli n'afọ Ige nwete na bunu Maka nke geli n'afọ nu Ige nwete raisi o Okwa kowe dila ema Ige nwete asundunu Kowe dila ema nu Ige nwete mkpụrụ osisi Kowe dila ena ama Chukwu dalu inule ya Umwaro Chukwu chigozi ahe Nima na Mumbai Noga dilunu na mma Noga dilunu na mma Anamu nodu so wanne mo Inugwale ya Obodo Chukwu gozile gozi Anamamaka Obodo ni de hanoya Mbadi de hanoya Ibaka na Mumbai India Kajuleju Agam Progressive Union Mumbai India Unusoni Fadebe Umunem Kanuniru India nemu noga dilunu na mma Anamamaka Chukwu bunye unu enu kese enu n'ụwa Anamamaka Obodo ni de hanoya
melie chukwu ebichega na manya mmiri anyị na-ekwesị tụba mpete ọbịa gabanu n'iru ana mbata kọntrị dị iche fa na-eme n'ọfụma nọ eje mụbụla egwu bịa ka m banyezienụ na ndị na mụ Progressive Union ndị nọ n'India chụọ aka ndị ọ ga-adịle mma anyị wee na-ekene ebu chairman Sir Alex Chinweze Ọkanga Igbo ebu chairman anyị ekene yo Adowe salute memechozo ọ ga-adịrị gị na mma daalụ mmadụ erike nnenụ ebu chairman nụ nwayọ onye ka anyị ji wee bịa unanugo anyị wee na-ekene the vice chairman Chinedu Stan Obechenu Sanli onye nna daalụ ọkwanye bụ vice chairman Uzummego igbe ke bụ nwaka ibie kis n'ọrọmana uduku daalụ ifeama mee chacha chile gaba ọ ga-adịla anyị na mma o udogwu aka taa aka Samson ọgụgụwa Hero West nụ ọka mmanụ ndị kpọrọ agbọ udugwu nwanne m bịa onye isi iwu ọnụnụ udugwu aka taa aka ọkwa n'ụmụ emu ka isi wee bịa nụ ọkwa nke bụ General Secretary nke ndị Anam Progressive Union ndị ọ ga-adịlị mmanụ daalụ broda jisi ka ọ ga-adịla anyị na mma anyị nwee na-ekene Comrade Sylvester Okafọ Nwanzegwu ọnụ Igbo onye nna iso n'ife na-emenụ ọkwa nke bụla anyị Financial Secretary udoguru m igwu Anam onye nna daalụ nwanne m broda jisi ka ọ ga-adịrị ya na mma egwusi n'ife ihe Chineke ka ọ ga-emere ihe ọkwa nke bụ Ambassador of Justice of Peace ọ ga-ala wululu ọ ga-ala ịbịa nwanne ọ ga-adịrị ya na mma ịwatago n'ezie na odogwu ego okoye nwanne Mekanụ udogwu akata aka nnọọ aga m ebubi anụ ọ na-adịrọ mma na ajụnụ aga m ebubi udogwu n'ịmara onwe mehụ ka ọ wee dịla anyị n'udonu ọkwụmụ enwere m ka isi wee bịanụ broda nwoke na-edebela anyị ego ya bụ debe ego ọ ga-adịrị ya mma ya gaziere ya ọfụmanụ ịwata n'ezienụ nwanne m n'osogbu Bili John Okafọnụ dogo n'ịmara onwe mee Chokeneti bịanụ onye nwere okoye eje mba udogwu Nwanzegwu n'Igbo ezi nwanne m nwoke afọ n'ịmanwe ịmala eme n'ụmụ ikwu ka isi bịanụ udogwu na ya adịla ya na mma ọkwa nke bụ Assistant Secretary nụ nke Anam Progressive Union ndị ọ ga-adịle mma ịgba ezi nwanne m jide ọbọ nne ya nwanne kweze onye aka Provost udugwu akata aka nnụnụ ọkwa n'ụmụ alọ nke dị n'ụmụ dị ọra na Anam ka isi bịanụ udugwu n'isi ejenu nwanne ọ ga-adịle na mma ịghọtago na ọ ga-adị mma n'ụwa ọkwa gị bụ onye ọcha bịara ụwa n'ojinu daalụ Anam n'ọdụ ụsọ nwanne m ịlụgwana ya obodo Chukwu goziri egozi obodo niile ha nọ ya mba niile ha nọ ya ịmaka na mụba anyị India ha jụrụ eju na Progressive Union mụba anyị India unu
so ni fadele umunnem kanu niru India na mu no ga de lu nu na ma o umunnem Chukwu bunye unu enu kese nu no wa na mamaka obodo dile hanoya Obu Chukwu melie hanoya ibakana mubaye India confirm ajuleju Agam Progressive Union mubaye India so ni fadele umunnem kanu niru Anye bulegu kene Nwanne mizu Chukwu banade udogwu nwoke ye nne ya Obizu Chukwu gbalụ n'ọbịa ka anyị ga-emenụ udogwu n'ume igwunu ọgwa ebe abụ ka isi wee bịa nwoke ye ne mmalụ menụ ọgwa nke ibe ezu udo nya ga-achịnụ nwanne dị na mba daalụ nwanne m ne omenụ gogo Wasa yi kenekwa n'oli akụ ya Tochukwu Izuchukwu Okoye Ezinne afọ mụlọ ọmụmụ ọ ga-adịrị na mma ịghọta Wasa yi kenekwa ọga Izuchukwu Okoye Nna Chimobi na ọbịa n'uchu ndị ọ ga-adịrị mma Bansu ọbịa Nwanne m bịali Emeka ebele Chukwu mekwu sodogwu akata aka dogwu nwe ebele Chukwu mela nwanne m inugonu m ọnwa na-eti eti oni nne ya ọnwa na n'ọgwụ nnu na n'ọcha lokal gọọmenti ebe abụ ka isi nwe bịanụ ọwa ego ọnwa ọnya bụ nwanne dị na mba ndị Anam na Mumbai India ịghọtara nwanne dị na mba nwere Malaysia ọ ga-adịrị ya na mma Shinne nwanne m bịanụ nwanne m ochu ikenụ Chidokwe bịa ọsọ ndụ nọ nne ya ọsọ ndụ ne malụ me ọsọ ndụ nke izizi na ụmụ ewele m nwanne m ọsọ ndụ nwanne m ọsọ ndụ na nwere mgbara ebe nwanne m ọsọ ndụ daalụ Ogwi so na ndị Anam Progressive Union nke nọ n'India daalụ onye ka n'ọnwụ ọgọgọba odogwu gị ga-abịa anụ gị ga-anwa amama eziokwu one of India gị ga-anwa amamanụ ogo nwanne m onye ka odogwu nwa ọgụgụ anụ Tobiema is not a day job ọ dịrị isi nwanne m chacha inugo n'ụmụ egwu ka isi bịanụ Tobiema is not easy inugo n'odiro isi chacha ọkwa nke bụ Junior brother Samson ọgwụgwa Milo West ọ ga dị mmanụ udogwu nwanne m nọ mana omenu nwakasị fedi ọra onye nna anyị galụ wee mee nwakasị daalụ ọ bụ nwanne ya kakasị ifedi ọra nwe ma menụ ọkwa nke bụ importer one of Umueje n'ime ọrọm etiti Anam and importer and exporter ịtarị bụ ịtarị ị na-ebubata ị na-elekwu elenụ udogwu n'ọra m ogbe Lezieni Ibanyi Chidokwanụ n'owuwo n'ise jepa Ozuome one of India Ozuome udogwu ego nọ ga-adịle na mma inugo n'ụmụ nwanne m Ozuome nke isi na Mumbai India isoro na Progressive Union ndị ọ ga-adịle mmanụ ọkwa nkụwa bụ ezi papa Chukwu emelienu ka ọ nwedịla anyị isi ka Chukwu ji mela anyị ọkụ from ọrọm etiti sobia ọsụwa ike na udozi akụ ya nụ ọkwa Chioma Ifeanyi
ọkwụlọ kasị mmụ agbara mama mụrụ mmesi ọmanụ dala ezine o ife kwuru gara emenụ nwanne m nna m ndị be aka nna m ndị niile ọgwọ menụ ibori iwe si nwanne m nna m dị nwanne m ibori iwe si nwa mamanụ ọgwa mmịata n'oge osi wee bịanụ onye ọ na-enu ya ibori iwe si nwanne m ọgwa mmịata ka isi wee bịanụ ka o wedịla anyị n'udonu ọ si m kenekwe n'uduzi akụ ya nụ Precious Chugozie ife aka nụ ugilimala obi dị ya nwaanyị asị na ochi ọkụ nwanne m na-ekwe n'ụzọ dị igwe nwanne Emeka iweli bulu taa iwe n'ụkwakwọ dugu nwanne m be ya nyapụ ofe yayi na Mumbai India iweli bulu taa nwanne iweli kwakwọ okwumikwu ka isejenu ọ dịkwa n'isi Nezekene John udogo n'ụmụ ewele m ana m na babalụba ana m na bazuloke ọbọ na agọlụ ndị nna m ebe onye nọnụ biko nya gbaba mbọ fụmanụ kọngedela era mma ogo ejiri ke m ụwa dada nwa ọbadigbo udogo n'ekpalụme inugo nwa Jesu nwa mama o na mmigbu ka o si